anyị na-aka nzukọ ihe ọma mere Igbo a na-asị ọganiru ndị Igbo ka ọ chakenu ndụ ogologo ndị Igbo ka ọ chakenu aka ọbụla ji ngozi onye Igbo maọbụ aka ọbụla kwuru si na Igbo ama nga n'iru ma aka ọbụla ji onye Igbo be anyị ụdị nke eji nwanne anyị nwoke okwu ekwezi n'okwukwu nkịta anyị bidoro na ịtọ ụgbọ anya mere n'onu tarụzie ya ebe eriri nọ ọ maazị ma onye elo onye lụrụ rezọ amagwa na ịnyụ nsị bụ ya nsogbu ha na-akpazi nsị maka na anyụọ ya anyụọ ọ ga-enye nsogbu n'ike mara Chukwu si nyụọ ya ba m si anyụọ ise onye ọ na-akwụta ike ya kwụta ya ike na ọha ime ọ mana ya ga-etigbu osisi egbokwa na egbo maka na mgbe ahụ a na-eme ya ha enwude na enwude na eche na ka kịta na-aka egbugbe gịnị mere ha ji wee kapụ nwa amadi ahụ ọkadịdị ndụ a gara igbugbe ya kemgbe ka anyị izu n'ike mana okwezi omume okwezi ogbugbu atụ m aka ọbụla ji Nnamdị ba ya ghara ya Chineke biko were udo tiri anyị n'ala Igbo Chineke were ndụ ogologo tiri anyị n'ala Igbo sekuriti juru Igbo niile ebe niile n'ala Igbo bụ so sekuriti ama m anyị megatara arụ obodo a na-atụ bọmbụ n'obodo na-alụ ọgụ anyị afọ ụdị sekuriti a ịgba na be anyị ịgba Ọnịcha jebe Owerri bifo ị ga-agafechi ihe ala ọ dịka onye na-agafe bọda Kotonu ị ga irituo iwere ụkwụ ikrọsụọ si n'aka na-abụ elu na anabe nna gị anya Chineke anyị chinara aka elu so anyị chitu aka ụmụ m n'udodi o were buruzie ndị enyi si akpa ajị sizi anyị chelabazie aka elu anyị kwekwere ekwe ka anyị chinara kwa maka ndụ anyị Chineke o mechi ị ga-achịla ha aka elu ihe ọma mere Igbo ndụ ogologo pụta Igbo ihe ọma anyị na-ayọ Chineke ọ dị n'elu ya dopụ itiere anyị n'ala ọ bụkwa na ọdịnala ya kwuoro anyị ome ọ bụrụ na ọ dị n'oke osimiri ya bulite ka anyị fụ ya ọ bụrụ na ọ dị n'etiti osimiri ya hutere anyị ya n'ụsọ ebe aka anyị a sị nke ọ gaziere onye ihu na onye azụ ndị niile na-ayọ ọmụ nwoke na ọmụ nwaanyị Chukwu ga-emere na ụgwọrọ abịala iweda anọkịta weda mmadụ na-abụ ụkwụ na ụkwụ tụkọ n'okpomọkụ ọkụ Chineke ya na-arịọ ọba atụkọ ụkwụ ọnụ ụkwụta ụkwụ ọnụ ụkwụ a ya metara ha mkpụrụ o nwere ike gị nwata nwoke na-achọ nwaanyị maka nwoke na-achọ nwaanyị ya na-akpụ obi na-eme ọ dapụkwu apụ obere gịrị nwunye nwaanyị akpọba ya na fon ihe abatakwanụ ike a gwara na ya 7 o'clock ọ 7 na-akụ bịa ka emebe ị gbara latawakwa emebe obere oge agwa gị na ọgị ije emere nwoke na-achọ nwa ka nna agwa gị ya obere oge asị gị na ọgị ije emeti ya nna Chineke ebe ọ bụla dọkịta agbalịchala nyeta taịm niile onwe nke gara aga Chineke kwuoro ha okwu n'isi ha Chineke kwuo okwu n'isi ha ka o were mee ha na ntụmadị mgbe ha agaghị ebu n'obi mgbe a ga-eme hapụ mbike metụtara m aka ka m zụrụ onwe m ike o nwere ya na-emepụta ebe a chabụzie m onye ọbụla nyere onwe ya efe si ka ọnụ si mee ya ma ya aga maka na ama nọ mgbe o siri ike ka ọ na-ebe onye Chineke nyere nwa ya kene Chukwu na nwa bụ onyinye Chukwu ọ bụ na onye ifuru onye ọ na-enyere kpebele onye ahụ ekpere ka Chukwu nye ya na onye a mụtara nwa na nwa ya da atụfu chaja obegere wee my charger mma nwakwa mmadụ anya ebe a ọkwa n'inwụrụ mmadụ ka iji amawa anya onye ọbụla dozichara bịa wee pụọ wee mechaa natakwa bịa ụdị otu ahụ o si dozie onwe ọkwa mmadụ maka na inwe mmadụ idozi ebe gị bata oge nwe ihe ị ga na-ekwu agha sara gị ụlọ ịma na inwe n'ụlọ ọjị bụkwana njirimara Igbo imirikiti ndị na-ata ndị dị ka ndị Hausa na-ata ọjị ata anyị nwa bụ ndị Igbo na-eji ya agwa Chukwu okwu mana Yoruba na-akọpụta ya akọpụta mana anyị nwa erekọwara anyị ihe bụ ọjị a gịnị bụ dị ọjị ịgbakọ ọjị ka esi dee ya OJI ọjị bụ omenala jikọtara Igbo ị na-aghọtara nke a ọjị bụ OJI omenala jikọtara Igbo ọ ya ka eji akpụ ya ọjị ị na-aghọtakwara nke a o wee bụ na ị bịa n'ọjị a anyị na-eji ọjị eme ihe dị iche iche anyị na-eji ọjị agọghị mmadụ ndụ anyị na-eji ọjị agọghị mmadụ ọnwụ maka na ihe ọbụbụ omenala jikọtara Igbo okwu ekwuchara ṅụ iyi ọjị a dị ka akwụkwọ Leviticus ị na-agụ ya na-ekwere gị amen ọ bụrụ na onye anyị ji agogbu na ndụ ọjọọ ya anyị ewere agogbuo ya na Chukwu ji abụọ onye ọnụ agbere ekwe ise ya bụ amen
ememe na anụ obi ise maka na anyị bịa tụgharịcha ihe niile onwe onye ma ebe ebe onwezi eme ebe ọkwụ anyị wee na-azụ n'ụbọchị nke taata n'ụbọchị nke taata bụ afọ ka ọ bịa were ọjị Chukwuoke abịa ma bịa were ọjị ihe ọma bịa were ọjị ndụ ogologo bịa were ọjị Chukwuoke abịa ma ntụkwasị obi anyị dị n'agụ bịa were ọjị ihe a bụ omenala be anyị ka anyị na-eme omenala Igbo abụghị ife arụsị omenala Igbo dịrị onwe ya iche ife arụsị dị iche ife arụsị na ọrụ ka nke mmadụ jiri bute o ji wee chekwaba onwe ya nke ahụ bụ ihe mkpa nke onwe nke ahụ bụ ihe mkpa nke onwe mana ana m agwa ya na-egbo bute arụsị nke ọdụ bute arụsị nke ọdụ bute arụsị dị iche iche dọbasịa ịdọbachakwa tikwu ya na gọgụ ebe ụmụ gị ga-esi achọpụta ebe esi enye ya nri ibutecha arụsị niile a mee kekwachi onye itiri na gọgụ ka esi asa afọ arụsị niile ebukọlatara ka ọ daa bụ na nwụọ ụmụ gị ebido ịgbagharị anị ka ikwu ya na gọgụ ka ha mara ka o si eri nri marakwa ka o si eweta ego maka mụnwazi ebughị ụzọ kwuo ya na ọgwụ ọbụla asị ka agwọ ọgwụ ọbụla a na-asọ nwaanyị si enyere m ọgwụ ọ bụgoro na ọgwụ nwa na-enye ego si enyere m ọgwụ ọbụla na-asọ nwaanyị ma ọgwụ na-asọ nwaanyị maka na ngwa oyi oyi egbu m ọbaghị uru mmadụ enyere m nke ahụ chọọ ya ọgwụ na-asọ nwaanyị jide na ya ọ bụrụ na ya na-enye ego kama bụrụ m mgbei na oruru ma na-eribe ihe ọrụ kwana ọgwụ na-asọ nwaanyị otu oguru a na ọgwụ na-asọ nwaanyị ị nọrọ nnọọ n'uguru a ọgwụ a na-asọ gị nwaanyị ụmụ nwa ahụ dịsị mma anọ esikwa na-elekwana gị anya na-edekwana nwa fresh na-edekwana mma igbo oyi ma ụkwụ na anọ ya ha adịkwana mma nwoke nke gịnị ka ị na-eme dị eme nke nwa na-emekwanị na ọgwụ gị na-asọ nwaanyị ọgwụ gị na-asọ nwaanyị ị na-emeghị ihe ahụ ị na-ewest time a na-ekọta ofufe na-emeghị ihe ga-eritezi kedu ihe eritezi ndị reverend fada na-asọ nwaanyị ama maka ha mụ anyị ekwenye na amara gama na Ochukwu nwe ikpe ihe na-ekwu okwu n'ụbọchị nke taata were bụ Chineke ka ị bịa were ọjị ndị ogologo bịa were ọjị amamihe bịa were ọjị nghọta bịa were ọjị udo bịa were ọjị ọgadịrị bịa were ọjị Chineke anyị na-arịọ udo anyị mụrụ onwe mgbe udo ya adị anyị amụrụgo na onwere mgbe ọ ga-adị mana ya na-ayọ ga-egbu ka ichekwaba ndị nke gị maka na ndị ikwu na udo ga-adịrị ebu ndị nke gị nye ndị nke gị udo nwere ọgba aghara tiri ndị ahụ niile na-achọrọ ka udo dị ha nọ na ọgba aghara ihe anyị nwere bụ ụmụaka anyị na-asa ahụ n'afọ n'afọ onye gbakwutere gị enwe na nchekwa zuru oke anyị gbakwutere gị na-ayọ gị biko ka ichekwabakwa anyị ka idubekwa anyị ka gbuoro anyị atụmatụ nke ndị iro n'ụzọ ọbụla ọfụrụ ụlọ Krismas ya na-abata anyị ga-abata ya n'udo anyị anachighị ya n'udo onye o fere arụ na arọ ọzọ ọ ga-amararị esoro na ndị na-eme ka anyị chụọ arọ ị na-achụ arọ nke ọzọ na-abịa n'iru gị na-eweta iyi ikene Chukwu na arọ nke mgbe ọ bụdoro ede ndụ ka arọ ọzọ bịabazi ọ mara na ịkwa iriri ugwu na-agbanyeghị n'ihe esiri ike na-ịgbalịkakwọ onye ọ na-adịrọ mma taata anyị na-arịọ Chukwu ka ọ dịkwala ya mma echi onye na-amụtara nwa taata Chineke biko nyezie ya nwa na 2022 a ana m afụta gị ka ị ga-ejikwe nwa were mere ndị mmadụ ọgọ ana m afụta gị ka ị ga-eji ego were nye ndị mmadụ ọgọ ana m afụta gị ka ị ga-eji ndụ ogologo were nye ndị mmadụ ọgọ mebe ọgọ na ihe niile adị na be gị n'oge Igbo Chukwu na-eme ọgọ naanị gị mara onye iyi eke na onye iyi eke amarọ o nwere onye ọbụla nwere ike ịtụkwasị gị obi ị ga-agbagharịpụ ma ọlị mana ndị be anyị na-enwe ntụkwasị obi ezuru oke ịtụkwasị mmadụ obi na-ere mmadụ anya ọkụ onye tụkwasịra mmadụ obi na-etụkwasịra Chukwu obi je na-erekwa mmadụ anya ọkụ ịbụ na ntụkwasị obi enweghị isi ntụkwasị obi n'ebe Chukwu nọ i were ịhụnanya fụzuo mmadụ niile ije na ịchọ ka ịdị ka mmadụ achọrọ nka ndị ka onye anụ n'oguru moto ọfọ dị ka ya bụrụ m ịmama ya nwee echi o nwere eji esiparị ndị eti adụ ọ dị ụzọ ihe na-abụ mmadụ apụghị ịkụ ọnwụ na ndụ ya nọ nke a gwara gị ka ị ga-anụ ọ dị ụzọ ihe na-aba ga-etiriri gị ime gị baptizim mmadụ ga-eji ime gị na ịma afa gị eyi amụrụ gị amụ deeti e nyere gị bụ mmadụ ya agba gị na amụrụ gị na 13 papa gị mee misteki ọ bụ na amụrụ gị na 12 o cheta nwa sọ na 13 iburu 13 na-agụ maka Chukwu maka Baịbụl na amụrụ gị na 13 Nọvemba mmadụ tiri gị nke a ọzọkwa bụ na mmadụ nwụrụ anwụ nọọ ndị dị ndụ ga-etiri ya ụbọchị akwamozu ya kpatara ọ nwere ndị kwu na ha nwụọ si na ihe ozugbo ha nwụọ ụmụ ha eburu adụba na mọchụarị akaji ime ka eje lie atụmadụ ndị Imo steeti ọ bụrụ na ọgba aghara dị n'Imo asị mba na ha ya emebere ya kịta ka ọ dụba ụfọdụ anọ n'ọnwa ihe mana ọ bụghị ebumnobi ya ụfọdụ anọgo nwa ihe n'ogboro kịta ha akwabeghị ha ma ụmụta nze ma nta n'Imo oke abebedi beria ma ata niile beria n'oberia mana onye asịrị ya nwụọ tinye ya ozugbo n'oyi okwu ya kpatara ndị mmadụ ji atụrụ na onye dị ndụ kesie okpe ọnwụ ndị dị ndụ maka na anyị ga-ekwu ọ dị ụzọ ihe na-abụ m gwara unu maka ya ị ga-ekwu maka mbọsị ọmụ gị ihe ị nụrụ ka anyị ekwu ihe etinwe ụbọchị akwamozu gị anyị nwa na Chineke biko n'ụbọchị nke taata ka ewere ndị ogologo na ihe dị mma wee cheta ezinụlọ anyị gbara anyị Krismas dịka ị na-agbaburu anyị na mbụ chekwa ndị si esi abata chekwa ndị nke nọ n'ụlọ wepụrụ ajọ mma na ajọ mmadụ mee ka ndị a na-agba egbe tontontonto nke egbe ha jụọ oyi ka anyị gbaa Krismas anyị Chineke mee ka egbe ndị a jụọ oyi ka anyị gbaa Krismas anyị ndị
niile tiri aka na ihe ọjọọ wee mabata n'ihe ọjọọ sị ka ha sie na ohere eji wee na-eme were na-achọ ndị ga-abata ndị agagbu ọgbọ ndị ga-eme nta n'ime n'oko Chineke a na-achọ ka i were aka gị nwudechara anyị ndị ahụ ise were aka gị kụọ ndị ahụ niile ịga ise ọnwa ego ndị mmadụ ha ngịcha n'ụzọ Chineke mee ka ọ pụta na ọ na-abụ rube Krismas ego ndị mmadụ isizibe ụfọdụ ewere ego ndị mmadụ ọzọkwa ndị na-eji ego ndị mmadụ ala Krismas anyị na-arịọkwa gị ndị nwa bụ ejiri iji ego ala Krismas marakwa na-eweta aka na Jenụwarị 1 na ọ ga-abịakwa gị n'arụ maka na onye ọbụla sị gị na ya na-ala ka ịla ụlọ Krismas n'oge ọkwa na ejighị ego butere ala gị n'oge maka na ijide ego ịlaba n'oge mana ihe eji ego isi na ụnụ ya na 31st na ụnụ nwere mitin na ọya ka ikwe ana ọ bụ na na 18 ya nwụ na bụ unu ike akarịa gị ahụ ịlaba obodo maka na oke ego na-achụ ajọ mmụọ n'ihi jide ego ijide okwukwe iji eji ego okwe ga-achọ ọtọ n'ụlọ ụka maka na fada na-eji na mbọ ihe na-esiri ike anyị nwere azụ n'ụbọchị nke taata na ọjọọ anyị na-awa bụ ọjị ndụ ogologo ndị ọjọọ ọganiru ọjọọ udo ọjọọ ọmụmụ nwoke ọjọọ ọmụmụ nwaanyị anyị na-asị ka ọ bara onye ihu ka ọ bara onye azụ anyị na-aga ọkwa na ụfọ Ugwumba TV ha bịakwutere anyị taa ihe ọma ga-emere gị unu ga na-agbasa ozi unu n'udo ebe ọ bụla jere iweta infọmeshọn ọbụla unu ruo ebe ọzọ ya bụ na ọgba aghara adị mana unu chọkwa unu gosi ụwa na ọgba aghara adị unu ruo ebe a ndị agha ga-ajụ oyi kọwara unu ka o si wee mee unu ewerekwa ahụ mma na ahụ udo pụtakwa bịa gbasara ụwa nyanwa bụ ozi unu na-agbasa ga-abụ ozi udo ndị udo mba ozi udo a ga-ezu ozi udo unu ga-agazu ebe niile eje na akara nke unu anya ebukwe na unu eso unu jebe ejebe unu ga-eje na bana unu ga-anarụ onwe ka o si n'onye n'ihu asị na-echi unu n'ihu ọ bụrụ na mgbe ahụ na-alachighị azụ onye unu na-eji oge ihe alachighị azụ ọ bụrụkwa na asịra na-echi unu n'azụ unu agaba n'iru ihe na-ekwu akpa unu agwụ na-agwụ maka ọ na-agba opụta ohimiri ọ tụpụrụ agbọ ihe unu ga na-ejeta n'iru na-echeta n'azụ ga-abụ ihe ọma eje na akara nke ebunu na-eso na egwu n'ilo eje na akara nke ebunu na-eso anyị sị ka ọganiru chekwebe unu anyị sị ka ndụ ogologo chekwebe unu anyị sị ka udo chukwu chekwebe unu ihe ndị a ka anyị gara n'ọfọ wee kwuo na ntụ anyị tiri gwa ya ka ọ ga-esi ere ọ bụghị kwuo ohi na ọ bụ ọfọ Nwachukwu ka anyị waa na ọjị anyị wụọ ya ka ofu ka ọ dị kpọbanụ ụmụ egwu mo ịmụ na ọhịa eji agba okenye na-enwe egwu n'ụlọ egwu ji anya ga-eru ala ọ ya bụ na asara mma na akpa akụ na ụba ka anyị mụrụ ihe ọjọọ anyị gba anyị nọ n'ịwa ọjị ọ gbakwara n'enyi ya ka unu fụrụ ya ihe ọ gbara bụ ise ka anyị wụọ ya awụọ ka anyị wụọ ya ngwa n'enyi ya ka o siri ihe ọma mekwe onye ga-amụ ejima nke ya ka ndị ji ịlụ nwaanyị oyibo na-adịgoro dị ịlụ nwaanyị n'enyi nke a ihe anyị gụrụ n'ọfọ n'enyi ya ebe a unu fụrụ ebe agwa m unu na ụkwụ na-abụ ya atụghị ka ọnụ n'ọgba ụkwụ na-abụ ga-atụghị ka ọnụ ego ya pụrụ ire ọ batara ụkwụ na-abụ ya atụghị ka ọnụ na-enyi ebe a ndị Igbo na-eke ọganiru Igbo ọ ya bụ agwa m unu na Igbo nwere ihe niile gịnị bụ na ịgba afa gịnị bụ ịgba afa n'Igbo ndị Igbo ihe bụ ịgba afa bụ ije labụ maka na onye jere ka o mee test ka ọ mara ihe na-ahị ya ọ jere agba afa ọ ya bụ ịgba afa na-enye ebe a ụna afụrụ ya na ihe niile achịchara iru kpefuru ka o si wepụ iru n'elu ihe ọma anyị wee kwuo okwu ụkwụ na abụja emekọta ọnụ ka e wee produce ube ma ọ bụrụ ndị oyibo na anyị sị na ihe a bụkwa weda mmadụ na-abụ lekwa weda mmadụ na-aba lekwara mmadụ na-aba ụra afụkwa ya ndị Ugwumba lekwana mmadụ na-abụ a na-ekwu ekwu a na-eme eme ọ bụrụ ụdị pastọ ga-awa ọ bụ na ihe mbụkịta ndị mmadụ ga-eme emetie hallelujah somebody claim it I claim it mana nke ya ka ọ na nke ndị omenala ba ụmụ nwa pata na ọzọ Igbo kwenu Igbo rieni Igbo gụọnị mgbe ya gasịrị unu daalụ ndị na-achọ nwa na nka Igbo kenenu Igbo rienu Igbo zụọnụ mụọnụ ya dịgasịrị unu